ndị be anyị do gbagharụnụ dịka ụbọchị tata anyị kwuru na anyị ga-eje na Ụmụdinu n'obi Ụmụdinu maka anya bụ agba nke ịtọ mmemme Afiaolu nke Nnewi mana abịazire nwee obere ishu na anya bụ agba nke atọ nke ndị Ụmụdinu kwesịrị ime taa ọgalọzi mana n'otu aka ahụ ndị Uruagụ ka kwechikwelu na nke ikpeazụ kwukwa na mmemme ya bụ Afiaolu ka ya ehodukwa na ama a na-akpọ St. Mary Uruagụ Nnewi unu n'ezi anya ọgazi amaka wụnye na gidigbam na ya bụ agba nke ịtọ na St. Mary Uruagụ Nnewi n'ụka ka o si gbatakwuru unu n'ezi anya onye ya bụzi ka ya bụ mmemme siri na-aga n'ụbọchị tata ọ bụ agba nke ịtọ ka anyị nọ n'anya onye afọ ya bụ mmemme agba nke ịtọ ka o siri na-aga n'ụbọchị tata n'anya onye afọ ọtụtụ mmadụ ọtụtụ moto ya bụ mmemme agba nke ịtọ ka a na-efikwaba agba nke ịtọ ka anyị nọ n'ụbọchị tata agba nke ịtọ ka anyị na-eme n'ụbọchị tata ọ bụ ndị nke na-esonye anyị n'omenala Igbo ndị si na omenala Igbo ga-adị ọha nọsị abịara ka ha rịgharịsị anya fụ nne daalụnụ hinne anyị na-ekene ụnụ daalụnụ hinne anyị na-ekene ụnụ hinne ọ ndị na-esonye anyị n'omenala Igbo bayọgazi amaka ndị ife anyị na-eme na-adụ mma unu n'ezi anya onye ya bụ ka ya bụ mmemme si na-aga ọka bụkwa ya bụ nkakwụ ịnyaba ọka bụkwa ya bụ nkakwụ ịnyaba ọnya nọ n'ọgbọ ya bụ nwata nwoke na-eji ọnụ were ata ede ndụ na-ata akpụ ndụ ọka bụ ya nọ n'ọgbọ nkakwụ ịnyaba ya ka anyị na ọka bụ ya bụ odogwu onye ya bụ ka o siri maka wee kwụrụ ife kwuru ka a na-eme ife kwuru ka a na-eme otu a ka ọ na-adị otu a ka ọ na-adụba ọgaranya ife kwuru ka a na-eme ọga bụ nkakwụ ịnyaba nọ n'ọgbọ ife kwuru ka a na-eme ọga bụ ya bụ nkakwụ ịnyaba ya bụ mmemme na-aga n'ihu ọtụ kwesịrị ka o si na-aga ọka bụ ya bụ odogwu ka ọ bụ a na-eme nkịtị ebe ife kwuru ka a na-eme
na ọbụna St. Mary Uruagụ Nnewi St. Mary Uruagụ Nnewi ka ị ga-enweta anyị kịta ebe a ka ọ na-eme live Bagwuru ka a na-eme ọkawo na omenala Igbo ka anyị nọ omenala Igbo ya adị maka ndị kwenyerenụ omenala Igbo ya adị Igbo dị ụtọ Igbo dị ụtọ omenala anyị ya na onye na-abata ọ na-echi aka nwanne na-esonye ụna na-asọpọtụ kwa ọgazi maka ife a na-eme adịghị izi na-anabata ka unu na-esonye na na-asọpọtụ ọgazi na-asọpọtụ ọgazi ihe ọbụla onye nwere onwe na-asọpọtụ ọwụrụ stak nyere ọgazi ọ mara mma onye na-abata ọ na-echi aka nwanne nwere ike na-esonye n'ite mkpụrụ ka a na-eme mana eziokwu ite mkpụrụ ka a na-eme daalụnụ ezigbo mmadụ anyị na-ekene gị daalụ hinne kedu nke na-emenụ kedu ka obi dịwo na mmemme Afiaolu Nnewi otu a ka ọ dị mana eziokwu nụ daalụ hinne anyị kelere gị daalụ hinne ịya asị na mgbe ọzọ Afiaolu Nnewi ya ada na-ahapụ ndị a nọrụkwa Naijiria ọgwa kedu ka o bido na Naijiria ịnọ maka mmemme Afiaolu a abi ife a na-eme edu mmanụ mana eziokwu daalụ igwe okpuru ọha daalụ hinne ya bụ mmemme na-aga n'iru ife kwuru ka a na-eme
ka a na-eme ife gwụrụ ka a na-eme Krismas ndị Nnewi ka a na-agba taa mana eziokwu otu a ka ọ dị mana eziokwu yes yo ife ọbụ otu a ka ọ dị mana eziokwu ife ọbụ daarụ hinne kere nke a na-etu wọdụmanụ daarụ hinne ife ọbụ daarụ hinne anyị kelere gị daarụ hinne unu lezi anya onye afụ ka ya bụ mmemme siri na-aga na ya bụ mmemme Afiaolu agba nke ịtọ ka anyị nọ n'ụbọchị taata unu n'anya onye afụ na ya bụ mmemme na ọ bụrụ obere mmemme ife a na-eme adịrị izu ogogoro sọsọ nepụgoro anya na mmadụ karịrị moto karịrị akpụrụ ụzọ agarọ ebe niile echiri echi nnukwu mmemme ka ọ bụ omenala Igbo ka anyị na-eme anyị ahụ eme nke ndị Hausa anyị na-ekele gị daalụ nne kedu ka obi dị n'ụbọchị taata na agba nke ịta Afiaolu nke Nnewi mana eziokwu Ogbuefi Chineke ndụ nnukwu mmadụ anyị na-ekene gị ise otu a ka ọ dị daalụ yes yo otu a ka ọ dị otu a ka ọ dị mana eziokwu ise Chineke ndụ Ogbuefi daalụ hinne unu n'ezi anya onye abụ ka ya bụ mmemme si na-aga n'ụbọchị taata na ya bụ agba nke ịtọ nke Afiaolu Nnewi agba nke ịtọ ka anyị nọ ife niile na-aga edibedi dị iche iche na-aga mmemme ezigbo mmadụ ọdụ daalụnụ hinne akọtọrọ Nnewi ya bụ mmemme na-aga ọ na-aga n'ụzọ dị mma
nkete ụmụ eze agụ otu nkete ụmụ eze agụ otu nkete ụmụ eze agụ Obinna Kretus Chukwu ma daalụ hinne maka ya stars daalụ ndị sọpọt ife anyị na-eme thank you so much anyị na-ekene gị anyị na-ekene gị n'ife ọmarịka stars nke nyere anyị na-asị n'ebe ọbụla ose pụtara ya mmaji daalụ hinne anyị na-ekene gị daalụ otu nkete ụmụ eze agụ na-abata n'ọgbọ otu nkete ụmụ eze agụ na-abata ife ọwụ n'anya onye afọ ka o siri na-aga ọtụtụ ndị mmadụ nọchanụ na anya bụ ọmarịcha mmemme ebe anyị nọ n'ụbọchị tata ndị anya dị oke mkparịta Obinna ụba ndị Nnewi ji wee dị ebube Obinna ụba anyị na-ekene gị daalụ gị nne daalụ gị nne anyị na-ekene dị meyọ anyị na-ekene dị meyọ daalụ gị nne dị meyọ na-ekene voice himself anyị na-ekene voice himself onye kwuru ka a na-eme ndị anya ụrụ ya afụ mmadụ nọ ga efe igbo na akụ Nnewi efe igbo daalụ gị nne anyị na-ekene anyị sịrị ka anyị tụọ gị
na ya bụ ọmarịcha mmemme nke agba nke ịtọ na obodo Okay, live. Nobody for the world go there do. 1,000 gig for the police. Okay. People palm busy mazo. Ai bom. Please, I get to go. More like that. Interior. Only did I be the Hanala for the first artist to 3 decades. That is. Did I be the Hanala for the first 3 decades? That is. You know how to do that. And we are not doing that, my friend. If we are not also soon, no. I'm going to do that. Yawo ọmarịcha mmemme ka na-aga n'ilu na ya bụ agba nke ịtọ ka anyị nọ.
na-abata ọ na-eshi aga nwanne m ike na-esonye aka na-ekene ezigbo nwanne m nyere m start onye nke sịrị na ọgazi ga na-etinye data onye ji were na-egosi ife onyonyo ana m ekele onye ite darụ nne my brother God bless you dị arụ ka ejiri echi ara mgbu agwụ ụbọchị ndụ gwọ ya bụ ya ma ebe o siri pụta ya abachikwara gị thanks a lot. Okay, one sign, ladies and gentlemen, it's your popular attention show. I'm going to go. Your handshake. If you give me handshake, you will give me handshake. Akabuku. Abatabago. Otinkete Akabuku. Na mbata ya ka anyị na-enezi anya. Na mbata ya ka anyị na-enezi anya. Otinkete Akabuku. Akabuku abatago n'ọgbọ. Akabuku abatago n'ọgbọ. Annabata otinkete Akabuku ka anyị na-afụ ugbu a. Nna m ochie anyị na-anabata ya otinkete Akabuku. Nya nọ n'ọgbọ.
efe enye ho onye akwụ proud akarịa n'ife achọrọ eze mmụọ na-ekwuzi okwu na eze mmụọ na-ekwuzi okwu na ya bụ mmemme n'ebe a ka anyị abịa n'isi njedebe nke ụbọchị taa na ya bụ agba nke ịtọ nke mmemme Afiaolu anyị na-abịazi na njedebe mmemme na anyị ya ewetazie na isi njedebe na obodo nwere ka o siri dị echi niile ọ ga-abụ another day na ya bụ mmemme agba nke nọ Afiaolu Nnewi anyị na-asị unu jisie ike na ndị na-esonye anyị ndị nke sonyekwa n'ụbọchị taa na ya bụ ọmarịcha ihe onyonyo nke anyị gosiri taa wee na-asị nke onye nshi na-azeli anyị asị unu kachifonu daarụnụ.